okorobịa ibe m gee ntị ọ bụrụ na nwaada ahụ gị na ya na-eso esi na ọ bụ ọyị gị ọ bụrụ na onye ahụ bụ onye ọ na-abụ ọ kpasuo gị iwe ị naghị edinwu ya eji m aha Chukwu na-arịọ gị tigichi n'ime ihe ahụ ị nọ n'ime ya pụta ekwe m ntị ọ ga-akakwa mma na ị kagburu ihe ahụ ugbu a ka ọ bụla o ruo echi gị were nwa mmadụ kụọ egede gị were nwa mmadụ kụọ ikoro were ya kụọ ekpe biko e nwere ka esi asụ ya n'oyibo asị gị on behalf of ụmụada ana m arịọ gị sị gị hapụ nwaada ahụ akata biko ọ ga-aka mma na ịhapụrụ ya ka ọ gawa karịa na ọ ga-agba o ruo echi imechaa sị na ị lụrụ ya werezie ya sụọ egede ma ọ bịa kụwa ihe tinka kụrụ pan onye ahụ ọ ga-abụ gị na ya na-ayọ ọ kpasuo gị iwe ma ndụ iwe ọ kpasiri gị kedizie ka ọ ga-adị ma eluzie ya ime na eziokwu na-elu n'ilu ụfọdụ nke agaghị amasị n'oyibo gasị iwe not like this one ana m ekwukwana ya ka ọ tọọ gị ụtọ ma na eziokwu ka m na-agwa n'oge eziokwu bụ akị ilu chunu dịkwa ya Gbobi Igbo ekele m unu pụtawa n'ezi mama dị na-echu